Glad to have you back. It's still good morning, Anambra. I'm still Chidimma Oranwa. People are always identified by their language and culture, and when they start abandoning these things, it poses a problem for them. It's time for us to talk about the culture and the language of Igbo people. But we'd like to take your permission this morning. I know today is Monday. Makanai na-ekwu maka Asusu na Ikwalite Asusu na Omenala ndị Igbo. Anyị ga-asụ ya n'ọnụ Igbo maka na anyị na-anọ na studio n'ụbọchị nke taa bụ onye na-adị ọ na-etinye oyibo na ọ na-ekwu okwu. A na-ekwu maka ọkammụta Peter Ejiofor, onye isi otu Subakwa Igbo. Anyị na-asị gị nnọọ. Oriakụ Ndewe, daalụ. Ọ dị mma. Ka anyị bidokwanụ na iju gị, kedu ka ị ga-asị n'asụsụ Igbo ya bụ na omenala Igbo ọ bụ ife na-etinazi etina ka ọ dị otu o si wee kwesị dị? Ana m ekele gị. Onye ọ na-afụkwanụla ife a na-ekwu mana ọkwọnụ nzukọ mba ụwa a na-akpọ United Nations, UNESCO, bụ ndị kwulie ife dị ka afọ 10 wee nedo ndị Igbo anya n'iru wee see ya aka na ntị na asụsụ Igbo na-agbada agbada, na anyị rapụ ya etu a anyị si eme na ọ ga-anwụ pịị n'iru anyị. O tekwara aka nya m esemaka na ntị bịaba nso onye na-achịbụ Naịjirịa a na-akpọ Umaru Yar'Adua, onye ugwu, wee gbadata na Owerri dị na steeti Imo. Ọ dị na newspaper eji m ebe a wee gwa ndị Igbo na asụsụ unu na-achọ ịnwụ tupu afọ 2025. Ama nke a kwuru 2000 maka ụfọdụ aghọtara ibe m kwuru, ọ bịara Igbo kansụl na tupu 2025 na asụ Igbo ga-anwụ. Ọ bịakwa nso ofu onye isi ndị ụka a na-akpọ Archbishop Anthony Obinna bụ na-achị Archdiocese nke Owerri n'Imo steeti na ndị ụka fada wee kwuo, newspaper wee sị nọọsị n'oyibo going n'asụsụ Igbo na-anwụ. Nke a bụ ka e wee sị na ndị ọzọ kwuru o nwere onye afọrọ ya na ọkwa ụmụaka gafe esi ma Ugwu Hausa nata ma Lagos ma Enugu ma Ọnịsha, ikwukwara eziokwu ma Ọka fa ga-esi Ọka nata obodo. Onye ijuwala kedu afa gị? Ọ sịghị my name is Ọka ife ọ ga-ekwu. Esi ya kedu ka ị mere Ọka ọsụwara gị oyibo ịkpachaghị anya nne ya ma ọ bụ nna ya na-kpalịba gị na asụrụ ya Igbo. Ife emechago onye ọnafọ na ọ na-eme. Abịazie anyị mụ ndị Igbo agbakọ ime ife ama na ọsọ ndị Igbo nọ na ya, anyị ewere oyibo mebi ya. Iji mụ atụ ka m wee ya onye isi ụka ka m kpọọ ofu obodo afa ka ife a na-ekwu, mana ọ bụrụ na ọ bụ ejiri m ya akọwa ka m wee ya kịta onwe onye Amawbịa bụ bishọp. O wee bịa njem nneta n'Ọka na Amawbịa na Ọka, Amawbịa Igbo, Ọka Igbo, anyị agbakọ ebe ahụ gụvali okwu nnabata n'oyibo, have address of welcome. Ọ ife aka ụwa fụchasịa wee nedo ndị Igbo anya na-ese ndị Igbo aka na ntị n'asụsụ unu na-anwụkwa anwụ. Ọ dị mma. Ọ na-abụ ife na-emebi a na-ajụzi kedu onye na-emebi ya, kedu onye o si n'aka, kedu ndị anyị ga-ata ụta ma ọ bụ onye anyị ga-ata ụta na ya bụ ife na asụsụ anyị na omenala anyị dịzi ka ọ na-anwụnazi anwụna. Iji maka abịa sị ihe nkịta akpị egosi ya agbana enwere ike asị na oge adọrọ nwoke m kwuru ala oge gwụ nkwụsị. Nke a m kwuru nke Yar'Adua kwuru n'enyi ebe a, o nwere onye amarọ newspaper Daily Sun, Igbo language to die 2025, Yar'Adua mgbe ọ bụ president. Nke m kpọrọ Archbishop Obinna afa n'enyi ebe a going Archbishop Obinna bụ nwa afọ a n'Igbo wee na-ebe akwa
wee dere gabazịa ị na-ajụ kedu ife etu o si eme na ife na-akpata o ji eme ife na-akpata o ji eme bụ na o nwere ka efe o si eme ndị Igbo onye bi ochie na onye asụghị oyibo na ọ marọ ife mana mụ na unu afụghị ya kịta na ụrụ agodo kịta ị ga-afụ onye na-ebido n'ụtụtụ sịrịrị oyibo lụwa chi eji ya mana ya enwe n'ọlụ na ya nwere ike ịlụ ọlụ ogere enweta n'ọlụ maka na ife dị iche n'oyibo na ịma ife ndị be anyị bịa kpụtọkọgbufa na-abịa ịsụ oyibo ikwuwe ife Shakespeare kwuru ọ bụrụ na ịma ife abịa wee bịazie asụsụ Igbo ọgbakwa na ọdụzi ya makwa na ọ na-emebu ụfọdụ ifele ịsụ ya ịsụwa Igbo ịbụrụ onye amara ife mana ịsụ oyibo ịbụrụ onye ma ife mana ọ na-atụ n'anya na ndị be anyị ife niile a na-ebubata ma China ma Korea ma India ndị China na-afa asụ oyibo ndị China mara oyibo ị ga-afụkwa ebe fa dechara nke fa na fesi ama ụfọdụ na-esi enu na-edanaghị anị mana fa na-emepụta ife na-afa emesikwukwa na Amerịka ike anyị na-ekwu ndị India onye arụ ya bara anyị arapụzi ịsụ oyibo jebe India mana ndị India ada asụ oyibo ndị India na-asụ Hindi ụtụtụ ọma ọ dị mma gị bụ onye mana ege anyị ntị n'anya na onyonyo gị fụọ akara ekwentị dị ebe a ịchọọ ịkpọ aka itinye ọnụ n'okwu itinye ọnụ ihe anyị na-ekwu maka ya n'ụtụtụ a bụ ịkwalite asụsụ na omenala Igbo anyị na ọkammụta Peter Ejiofor nọkwa ebe wee na-akọwasịgara anyị ihe na-akpata na ya bụ asụsụ anyị na-anazi ana ọ dị mma ọkammụta ọ bụrụ na asụsụ a dịka isi si na Yaradua kwuru na by 2025 na ọ bụ na o nwere ihe eme maka ya na Igbo na ya bụ asụsụ ga-anazi nwụna ọ bụ na na-ajụzi gị nwa ọ bụrụ na nwere ihe anyị mee iji wee fụ na ụmụ anyị ma bụ anyị nwa nọkwanụ na-asụ ya bụ asụsụ kedu mmetụta ọ ga-enwe na arụ ndị Igbo mmetụta ọ ga-emetụta bụ ịmara nọ ife nji atụnyere ya bụ na mmada ya maka na ọ bụ asụsụ bụ ndụ mba ka m wee ka onye ọ na wee ghọtasịa ị nwere ike ịbịa na-ekwu England hapụ England na English asụsụ English England obodo asụsụ na obodo jikọchasịrị ọnụ nyapado na ị nwere ike iwepụrụ ofu nke ọzọ anwụọ ọ bụrụ na asụsụ Igbo anwụọ o nwezikwana abịazi etu a ga na-esi ekwuzi maka ndị Igbo bụ na o nwere ndị isi ojii bibo n'ebe afọ dị na ọdịda anyanwụ a na-akụ ya ọ na-akọfọ na-achị ana m achịkwa ọchị ya anyị anụ m ebe akwa ọkammụta ka anyị magodo onye anyị na-anọ ụtụtụ ọma ọ dị mma gaba n'iru ya bụ na ife dị ya na bụ na asụsụ bụ ndụ mba anyị nwere omenanị nwee ọdịnanị mana isi omenanị bụ asụsụ ndị be anyị na-abụ ebe ibulu onye Igbo na-asụ Igbo chekeneli o nwere ike ime eme na o nwere onye England amaghị asụ English zanụ m o nwere ike ime eme na o nwere onye France amara asụ French o nwere ike ime eme na o nwere onye China anara asụ Chinese mana ndị Igbo anara asụ Igbo aja ndị Igbo amara ede Igbo nkwekịta na-eweta ndị Igbo ka ya ili ndị Igbo ga-abịa inye mkpịsị odenye a pen fa dee ife n'Igbo edetapịa elu ọkwọnụ ịbụọ n'ime ili nke ndị oyibo na-akpọ 20%. Ifu onye gụchara akwụkwọ na ana Igbo nwere degree ya bụ baa mahadum iwere ofu akwụkwọ nye edere n'Igbo ọ chọba akwa aka ọ ga-eji fichagodo ọsụsọ tupu o nwee ike. Kedu onye anyị na-anọ ụtụtụ ọma gịnị ka ngwa gaa n'iru anyị na-anụ ka nkele ọkammụta Peter Ejiofor ibe ọ na-eme ahụta ya n'anya ọ na-aga ilu olu ọfịs ya n'ụlọ ọrụ bụ onye Igbo ị na-asụrụ ya Igbo ọ na-asụrụ ya oyibo mana ọ bụrụ onye Awụsa ka e nwere ịchụ ọrụ bịara ọ na-asụ Awụsa gụrụ ya asụba Awụsa ọ bụrụ Yoruba ka ije kwuru ilu onye Igbo ahụ ịsụrụ anya Yoruba nwanne ya hụrụ sụwa Yoruba mana ijekwute onye Igbo na-etinye ya dụka onye Igbo ibu ọ na-asụrụ ha oyibo
ụdị na ị na-egwe anyị dị na-ezuzu ezuzu na ịbụ ọzọ onye Igbo ibe ọbịa n'ịbụrụ ọka mmụta anaghị mgbakọ ọdụ ka m ụtọ mgbe ekene nyere nne ya jichi ike na igwe ya n'azụ asụsụ Igbo dị mma ka akwanyesi ya ọ gale m nna ndị ka ọ gale m nna maka ọ na oye nye anyị nsogbu onye nwe anyị gọziere ngwe gọzichie ike n'aha Jizọs. Ọ dị mma, daalụ Ginika, ya gọzikwuo gị o. Ọ dị mma, ọka mmụta ịnụgo ihe Ginika kwu, ọ sị na ya na-asị na-asụ anyị anwụcha. Ife o kwuru bụ eziokwu. Ọ nara ekwu ịbịa jụọ abịa batasị onye Igbo sụgharị ya Igbo n'ụlọ ọrụ. Ife ọ ga-ajụ gị can I help you? Maka ife na-enyere ekwu ya sụrụ o kwuchaghị ya. Mana ụlọ akwụkwọ ebe a na-akụzili ụmụ anyị abịa sị asụsụ na vernacular. Ihe na-eme n'ụlọ akwụkwọ anyị sechakwana n'ife ese enwere ike na ya ekwuche na ya tata abịa n'ife na-egbu asụsụ Igbo nekwana ya ka anyị sere ebe a nke dị n'etiti dị ka ewu Krismas a na-egbu nọchiri anya asụsụ Igbo a na-egbu ifuru ewu ka a na-egbu ị n'ezie ife ji ya aka jidere ya ifu ndị ji ya n'isi ndị nne na nna bụ nne na nna anyị ji ya n'isi ya bụ na ọ bụ nne na nna bụ ndị mbụ na-egbu asụsụ Igbo iwee fụchazi ya ndị ọzọ maka ifi oge mana ekwukwa eziokwu ifuru ebe a o nwere onye jizi mma na-ebi ya onu ọkwanụ gọọmenti ama na-ekwe gọọmenti akụja n'ụlọ gọọmenti ọkwa gọọmenti anyị agbakọtago mbọ bee sọsọ na gọọmenti ọkwa gọọmenti jidere asụsụ Igbo na-ebi ya onu ndị a niile na-egbucha isekpokwu maka ya ịbịa ebe anyị fụ ọ dị mma anyị ga-enwe ohere ikwu maka ya mana ka ọ dị kịta anyị ga-agbagodo obele di m hapụkwana na anyị na-echi ya taa. Ọ dị mma, daalụ. Season's greetings in the Anambra. I wish us all a Merry Christmas and a prosperous New Year. Chief Willie Obiano Abokwodike, Governor of Anambra State. Season's greetings, Merry Christmas and a prosperous New Year from all of us at Igbo. Ọ dị mma, daalụ n'isonyere anyị ya anachiatagokwa azụ anyị na-ekwu otu anyị ga-esi wee na-akwalite asụsụ na omenala Igbo anyị ka ọ ghara ịnwụcha pee. Anyị na ọka mmụta Peter Ejiofor ka nọkwa na studio n'ụbọchị nke taa o wee na-akọwala anyị ndị na-ebenya bụ asụsụ Igbo onu o nwere ihe onyonyo ji n'aka ọ na-agosisi anyị ma na ụmụazị ma nne na nna mana ọ sị na onye jizi mma wee na-ebenya bụ asụsụ onu ka ebe na-egbu ewu ekeresimesi bụ gọọmenti. Anyị wee na-asị ọka mmụta ka wekenela anyị otu gọọmenti si egbunya bụ asụsụ Igbo. Kemgbe bụ na ka ifuru okwu wee niile m na-ekwu anyị na-ekwu kamgbe sụba Igbo anyị bido n'ụtụtụ lụọ n'anyasị lụọ n'afọ ọzọ kwugide maka sụba Igbo naanị ofu okwu gọọmenti ga-ekwu karịrị ife niile anyị na-ekwu mana gọọmenti bịa adịghị ekwu ya. Nke Igbo ọ bụ na abịa na-ekwu na a na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ Igbo ada akụzibu Igbo n'ụlọ akwụkwọ kedu ndị ga-eme ka akụzibu Igbo n'ụlọ akwụkwọ ọ gọọmenti etinye n'iwu si kụzibu Igbo n'ụlọ akwụkwọ kịta etiri iwu a 2010 ebe a na-obinye aka na ya bụ na dọrọ akụjiri senta anọ m ome mana ị na-anya ọtụtụ ebe ịfụ na-eticha iwu ọ daa n'aja na ada eme ya eme. Nke ọzọzi abụrụ na abịazie ịnọrọ mgbe m kwuru maka ịgụ okwu nnabata a na-eme ife ndị gọọmenti ụfọdụ abịazie sụbara ndị Igbo ibefe oyibo anyị ga-akpọ na ife a anyị bidokwa ya afa mana anyị na-anya ya afụ na Yoruba iruwa na Yoruba fada eme etu a. Obasanjo bụ prezidenti Naijiria ọ na-alụọ na befa n'Ogun steeti na Yoruba ọ na-agwa ndị Yoruba okwu ọ na-asụrụ fa na Yoruba. Buhari na-achị anyị kịta onye ọ na-afụrụ ya
na olue n'ugwu Hausa ọ na-asụ Hausa. Ọkwa ụbọchị oge ebidola oge ofu gọvanọ bidola ọrụ na Bauchi steeti ya nke a na-akpọ inaugural address. Ịmakwa na gọvanọ oge educhara ya n'iyi na o bido gwara ndị steeti ya okwu n'asụsụ Hausa ya bụ n'asụsụ Hausa ka edere. Ọ bụ ụdị ife dị etu a ka anyị ga-ebido mebe abịa maka anyị nwa nọ na asụsụ Igbo abịa ndị mmadụ a na-ekpesara m na o nwere ndị ụlọ akwụkwọ nwere onwe ya ndị private school ada akụzi Igbo. Ị na-ekpesara Peter Ejiofọ kedu ife m ga-eme? Naanị ife gọọmenti ji eme bụ o ji emechi ofu o mechie ofu naanị abalị abụọ ka o yi emechi ife agbanwe anọ gọọmenti. Kedu onye anyị na-anọ? Ụtụtụ ọma, kedu afa gị na-ebe isi akpọ? Ọ dị mma, ọ dị ka ya nọ ya leka ịkpọchi ya azụ. Ọ dị mma, ọkammụta Peter, amakwa m na gọọmenti Anambra steeti na-agba mbọ ịfụnanya bụ asụsụ anwụchara. Anyị nwa nọkwa ebe a otu anyị si wee nọrọ na-eme program anyị n'Igbo. Anyị na-agba mbọ fụ na asụsụ anyị na anyị na-akwalite na-afụ na ndị na-anọ n'ụlọ na-ege ntị na-amụtakwa otu esi asụ ya bụ asụsụ ọfụma. Ana m ekene ife adịgo iche, ikwukwa eziokwu, ife adịgo iche. Ife dị ka ABS unu ewelitego oge a na-eji were asụ Igbo. Ịma na mgbe bụ n'ọtụtụ ewere asụsụ oyibo kpọta ndị mmadụ n'ụla mana kịta ọtụtụ mgbe ewerezi asụsụ Igbo bido ịbịakwazi ya mana ofu ife ebe ikwugoro ABS anọ m ebe a ofu ife nna ayọ ndị ABS fa ga-eme ife ọbụla mbọsị a chọrọ ime n'oyibo si mekwaga n'oyibo, mbọsị a ga-eme n'Igbo nke a ga-eme n'Igbo si mekwaga ya n'Igbo, si agwazila mmadụ biko ịnwe ha ya asụ Igbo sụọla ya oyibo. Mana ịma na ọbụrụ ọsọsọ na Anambra steeti ọbụrụ ọsọsọ ndị Igbo bi ebe a, anyị nwekwa ndị obodo ọzọ bi, so anyị na-achọ ka onye ọbụla na-ege ntị na-aghọtakwa ihe anyị na-ekwu. Aghọtara m ife ị na-ekwu nye ka m ji ekwu a sị na onye jee Rom o mee ka ndị Rom, ọ bụrụ onye jee Rom ndị Rom emebe ka ya. Ịbịa na Anambra ikwu eziokwu ndị abụrụ ndị Anambra bi na Anambra elulokwanụ n'oyibo 5%. Oluro 5%. Ewerezie maka ifi 95% were na-emebi asụsụ maka ifi 5%. Ya bụ na ife anyị na-ekwu bụ ụdị ife a ife nji amatụ bụ ine anya BBC ka anyị were BBC onye ọ na-amaala. BBC nwere BBC French, BBC German, ma abịa na BBC English gara emekata n'ya okwu ọzọ. Ọ bụ ya bụ ife anyị na-ayọ ndị mgbasa ozi dịka unu wepụta na oge unu ga-eje na-asụrụ ndị ọzọ nkefa. Mana abịa na nke Igbo mmadụ agwọtọkọsịla ofu ife na-egbukarịcha ndị be ife na-egbukarịcha Igbo bụ ị na-agwọtọkọ Igbo na oyibo. Nke ngwọtọkọ a ụfọdụ na-asị na asụsụ Igbo na okwu oyibo niile enwegasịrị ntụgharị ya n'Igbo na ọ na-afịa n'ọnya kpatakwa na asụ ọ dị ka abịa na-asụ nke a na-akpọ ngiri Igbo. Ebe ọfa ka ịkọrọ ngiri Igbo ka ọ dị enwere ngiri Yoruba, enwere ngiri Hausa. Ife mere na asụsụ Igbo o ji ede ọ bụ na ya na-asụ ya asụ. Ife nji amatụ asị na ụzọ ada aga na-echi echi. Ọsọkwanye Vela Express efukwuru nke alụrụ si ọ gachara Ọka agazi ya gochie. Ọ maka na ya na-asụ asụsụ Igbo ka o ji echi. Anyị bido kịta asụba Igbo okwu apụtara. Ọ dị mma, anyị nọ n'oge ekeresimesi. Ndị mmadụ ụfọdụ ndị mmadụ ga-esisi na mba dị iche iche wee nata, ma ndị ga-esi obodo ndị ọcha, ma ndị ga-esi ụfọdụ obodo dịgasị na Naịjirịa wee nata. Kedu ihe ị na-ekwu dịka onye isi ndị na-akwado ịsụbanya bụ asụsụ Igbo? Kedu otu ọ dị gị ka ga-esi wee chịkọnata ndị a wee gwakwa ha mkpa ọ dị ịfụ na asụsụ Igbo anyị na anyị sụbala ya gabanya na omenala Igbo anyị? Kedu ihe ọ dị gị ma igwe ndị obodo onwe ihe a ga-emenwu iji wee mee ka ndị a ka uche ha dịkwa na ya? Nke mbụ bụ ịgwagodo ya ị na-ekwugodo n'ọnụ ya bụ nkụzi kwụsị na ife anyị na-eme ọ dọrọ mma. Unu si Yoruba nata, ndị Yoruba unu si befa nata fa na-eme etu a. Ndị Hausa unu si befa nata fa da-asụ Hausa ya ofu owu nkụzi. Anyị emekọtago ndị otu sụbakwa Igbo ndị a na-akpọ asatụ na ndị igwe efere ya ndị asatụ ndị igwe ya
anyị wee jikọta ọnụ sị abịazie ebe ọbụla ndị Igbo nọkọrọ na-eme ife ofu onye jide ife a onye bidozie sụba Igbo sụbakwazi oyibo eweliere ya ife enu biko sụba Igbo ine anya anyị akpọrọ onye ọbụla iyi kedu ife anyị na-eme ife a ofu ife mere soro gbuo asụsụ Igbo bụ na mgbe anyị na ife dịka agbarụ n'ọdụ ọkada mgbe anyị na-agụ akwụkwọ na ịsụ Igbo n'ụlọ akwụkwọ apịa gị ụtarị ịsụ Igbo n'ụlọ akwụkwọ adaa gị nra anyị asụrụ sị pịaba mmadụ ụtarị n'ọsụrụ bekee mana anyị sị egosiri anyị ife a na ọ ga-echeta onwe ya ya bụ nke mbụ. Nke abụọ abụrụ na ofu uwe okwukwu nke ọzọ uwe omume ndị a igwe bịa kwuwe ka m were igwe ma ọ bụ onye isi obodo kwuwe si sụba Igbo ya nwere na onwe ya ji eji omume gosi ya site n'ịsụ Igbo afọ mana ọ bụrụ na ọ bịa o mechie na-asụkwa oyibo ịma na ife ọ na-ekwu na ọ nlafụ ka ọ na-alafụ ndị mmadụ. Ọ dị mma ya anụgo ka ịdọwara ya bụ okwu agba wee nụ ka isi wee gwasị anyị mkpa ọ dị ịfụ na anyị bụ ndị Igbo na ịsụba Igbo. Nke takalịsị m bụ ihe a iwelite ikpeazụ isi na onye sụba oyibo isi ya biko sụba Igbo ọ bụrụ igwe anyị achọrọ maka ndị ịrapụ ya mmadụ nwere ike kpaliba mmadụ bịa nso ebe ọ nọ egosi ya ife ọfụ ya na uche anyị. Ọ dị mmadụ alụrụ nne ọkammụta Peter Ejiofor n'isonyere anyị n'ihe mmemme Good Morning Anambra. Ndewo daalụ. Ụtụtụ ọma Anambra. Ụtụtụ ọma Anambra. Ọ dị mma gị bụ onye ọma gere anyị ntị daalụ. Ama m na ịmụtago malụ mkpa ọ dị ịfụ na asụsụ Igbo anyị na ịsụsibere ya ike ka ọ ghara ịnwụzi na apịghị apụkwana na anyị ka na-echi ya taa.